emumeji mali Igbo ka anyị na-eme olu Ugbo na-asụmaya UGWUMBA adịmasị na-ekwekọ amagba ya bụ egwu unu nụrụ ugbu a bụ nke na-anabata anyị n'izuụka ọbụla n'oge mmemme ahụ anyị ji eme ọnụ bụ UGWUMBA bụkwa na UGWUMBA ya mere ebe ọbụla ị nọ anyị mara na ya bụ mmemme na-adịghị mma ya mere iji wee wepụta oge gị ugbu a ya mere iji wee hapụ ịrahụ ụra ma izu ike ma ime ihe ndị ọzọ ịrụ ọrụ ma ime ihe ndị ọzọ ị kwesịrị ime n'oge a wee sị ka itinye anya n'ihe onyonyo ka anyị na gị nọrịa anyị na-ekwe gị nkwa na ya bụ oge gị ama nna n'efu maka gịnị anyị juru eju bara n'ụbọchị tata anyị kwadoro ọfụma anyị dọrọ dịka dorati anyị ga-emeta unu mma dịka ndị methodist mụ ọ bụ Mike Onugbu nwere na-asị unu biko nọrọ unu jụụ maka na anya eburu nabata ọzọ Igbo ndeewo nụ UGWUMBA ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo ji biri gee UGWUMBA bụ UGWUMBA. Tupu anyị aga n'ihu n'ụbọchị tata anyị ga-agbara egwu ọ bụrụ na anyị gbarịsị egwu na-achịta azụ agwazie m nke anyị ji bịa n'ụbọchị tata Igbo ndeewo nụ UGWUMBA Opurobios Igwejenga ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ UGWUMBA na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo UGWUMBA Ọsọfịa iji Bible gị dị a no why not? ngwa gụọlụ Mark chapter 8 verse 36. Mark chapter 8 verse 36. For what shall it profit a man to gain the world and lose his soul? Ị ghọtara ife okwu ebe anwa? Bible si gidi gwomgwom niile a na onwekwa n'ebe eji azụ eje. Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwentị gburu gị wayo. Ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwentị gburu gị wayo. Brọda m ịrapụ Jizọs ebe ị na-achọ hama ji ị
ga-agba ya abalị ole ekwensu gburu gị chacha ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwensu gburu gị wayo sista m echefukwala Jizọs ebe ị na-achọ dura ije achọ mma ekwensu na-egbukwa wayo ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwensu gburu gị wayo Your Excellency abeg echefukwala Jizọs ebe ị na-eme politiks ị ga-achị dị abalị ole ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwensu gburu gị wayo ihe dị ụtọ juru na this world too much but onye na-eme nke ọ na-eme ya biko chetakwa Chineke ha ọ bụ ya kere ụwa niile ọ bụ ya nwere ihe niile onye ụkwụ ya furu ebe ọ na-achọ slippers ya eziokwu ọ bụghị achievement ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwensu gburu gị wayo ekwensu na-egbu wayo onye asị onye nnapụ onye gị okwu ọ nara gị isi onye gị bedị nwanne ọ nara gị ụla onye gị rice ọkụsi anụ gị eze ngwagwa n'ụmụ ihe ijizi ihe ndị eme ya mere chọba alaeze Chineke ọ ga-akara gị mma ihe ọma ndị ya niile ha ga-abụzijara ịrapụ Chineke ha ga-abụzijara chefuo Jehova ekwensu ha ga-abụzijara ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwensu ọ ga-akara gị wayo ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwensu gburu gị wayo ịrapụ Chineke chọba akụ nke ụwa chefuo Jehova ekwensu gburu gị wayo Ekwenụ Thomas Ọsọfịa Thomas ịnọdụ ya na-anọ m ya dị mkpa n'echiche ka ekwenụ ihe ị na-eche ọ bụ dịkwa ala dị ụkọ dị too much ọ kwesịrị nwere okwukwe gwazienụ m ihe ị na-eche ọ kwesịrị nwere olileanya na Chineke ijizi echiche mere nri hypertension bụzi ezigbo enyi gị ka m gwazie gị ka m si eme anakwa m eche oke echiche atọ enidịghị m ichegbu onwe m Chukwu m na-efe na-echere m ịma na enidịghị m ichegbu onwe m n'oke echiche Chukwu m na-efe na-echere m Chukwu m na-efe bụ dike ọmanụ mkpa m niile Chukwu m na-efe na-echere m Jehova m na-efe bụ dike ọmanụ mkpa m niile Chukwu m na-efe na-echere m enidịghị m ichegbu onwe m enidịrị m ichegbu onwe m atọ Chukwu m na-efe na-echere m asị m enidịghị m ichegbu onwe m n'elu ụwa Chukwu m na-efe na-echere m Igbo zuru ka eme Igbo kajara akaja etu aka Ugwumba si ka aka etu aka anyị si kpebie na ya bụ asụsụ na omenala Igbo ama nwụnata anwụ omenala bụkwa nke ndị dị mma ọ bụrụ nke ọbụla dị njọ anyị ga-eni eni gbuo ya ihe dịka omenala Igbo ejima na-egbu mgbe ahụ ụnụfụrụ na ọ na-ana ya mere anyị chọrọ ịga n'ihu Ugwumba bụ Ugwumba ọ dị mma onye ọbịa pụrụ iche anyị kpọrọ bịa n'ụbọchị taata bụ aka ochie n'ihe gbasara ime ndị mmadụ obi ụtọ ya bụ nwa amadi ọwụgodoro osụsọ anya ka ị na-eri ya o nwere ike ime gị ịchịwa ọchị maka na asụsụ afọ ya ọpụta ugbu a kpọrọ n'afọ ịma na afa ka nkụ onye na-ekwu okwu ya bụ Chief Stephen Anajemba onye ji UWAEZUOKE mara na gbogbori ndị okenye nene n'ihe onyonyo mgbe ahụ ndị nwere ihe onyonyo telivishọn mgbe ahụ amago onye a na-akpọ UWAEZUOKE mgbe ahụ ya na Mike ori ihe dị mma na-eme Igbo ndewonu ka anyị nabata na Maazị UWAEZUOKE Chief Stephen Anajemba bịa buru oche ka anyị nọrọ ya nọ Opurobios Igwejenga ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba paniteranụ Ugwumba aha m bara ụba aha m rinne aha bụ nke onye chetere ya na-akpọ
mana aga m akọwara ụnụ nwa one nchetere na onwezie nke ngụ nwa chetere ịgbakwunye ya na nke mkpọrọ akpọ. Onye ụnụ na ya na ugbu a bụ Nze Steven Ala Jemba uchi na nwata uchiri n'iru nna ya ọ dị na nwata ekwefi ọnụ o ji efi eme ọgọ. Incumbent traditional prime minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador IGBO eze onye mepe nke izizi African tallest man otu onye na-ekwo olu a osisi ka nkwụ ọkwụrụ ọka fine man with that pimple ọ natara dike mma nke mbụ okwuru ọra n'ịgbakọ ha niile nke ọbụla masịrị gị ịkpọ nwanne m ịmadịkwa asụ Igbo oge ndị Igbo rụkwara ma onye ọbụla lelere onwe ya tiri onwe ya exam ya agba first ọ ya maka good enenesịrị m onwe m fụ na m dị mma nwoke enenekwara m onwe m na ugogbe fụ na m mara mma nwoke maka na ihe nna anụ na anụ ndị gboo bụ afụ dị mkpa afụ ogogwu imi ya ihe nekwuru m anya n'ihu ji afụ ya bụ ogogwu imi kama m ga-ebu na ntị ma ọ bụ otu anya ka m bụ ogogwu imi ndọrọndọrọ ọchịchị Igbo oge ndị Igbo rụkwara otu m si bido ihe a tokwuru ogologo maka ihe dịara nwoke abụghị obere ya. Na mmalite agbara mbọ ọ dabara ejere m Akure kwa trọk onweghị isi anatara m Ọnịcha agbara mbọ onwekwa isi mba ahụ briji bụrụ onye buru bukata nke ahụ mgbagonite eburu simenti eloduru m osisi mgbe nkatara ahụ ka m baziri ọgbọ igwe wee na-ebe ndị igwe anyị bụ ndị ji aka agbaji igwe mgbe ahụ ọ dịkwa ka nke ahụ hikibe n'isi na mmadụ ọdalawara ahụ njegoro motosaịkụl gbawa ọkada na ọkada ahụ ka m nọzi nwoke m na-eyipụ akwa na shedi ya a na-akpọ Ezeokorie n'ihite na nsa Pọl Nwafọ wee kpọnie m wee sị na o nwere ebe m ya eduji ya nsị ya ebe mụ dujegodi o wee duru m wee jebe ebe Mike ori ihe dị mma ha na emeri ha saa wee sị Mike ha duru nwoke a na-enwere hidden talent n'ebe this man nọ. Mike kwetere mana ndị otu ya jụrụ ajụ ọ dịzie ka emekọtara wee si anwazi ka atara ya ka a mara na m onye emenwu ebe a ka asịsị wee bido onye ọbụla na-azọ onwe ya onye ka anyị nọ ruo taa. emume eji mara Igbo ka anyị na-eme ọ bụrụ na anyị na-enweta ihe eji arachapịom ihe nje na-eji eje mkpagharị kịta bụ flight ka nje na-eji eje mkpagharị ama ego plane as a private mana mgbe ahụ sịsị penny afọ adịghị ya na ya ọkwa nje gbata ọkada ewee mbịa tụ ụtụ ewee jee mee rekọdịn ewee bịa wepụta ya wee jee na-enye na ABS anyị na-eme ndị mmadụ bụ ka ha onye ọbụla na-enwere aṅụrị o jerecha ahịa bata ọ relax ya na ọ dịzie mgbe ihe ha gabara aga ndị ABS si na anyị akwụ ụgwọ anyị chọta sponsọ anyị achọta sponsọ ndị ABS na-abụzi ha rie thank you ha rie very much ka anyị si eti mgbe anyị bidoziri tibi ya n'ime ahịa ka amaketi ya n'ime ahịa bụ onye anyị nyere master tape ha si amaketi godi ihe ka anyị mara ka ọ ya dị ha akwụwa naira anyị na-atọ ụtọ eji eme the whole members so mgbe anyị bidoziri fụba ego ji wee bataba na ya bụ after 92 mgbe living in bondage pụtara ahịa mgbe ahụ ka anyị jiri mara na ihe dị na ngada bụ ego ihe anyị na-azọ mgbe ahụ bụ ihe ebumnobi m bụ ka ndị mmadụ na-afụ m na TV ka ndị mmadụ na-afụgodi na TV na ọ bụrụgodi na o nweghị ihe m nwetara n'ime ya ka ndị mmadụ na-afụgodi na TV ọzọ mgbe m jiri mara na ihe dị na ngada bụ ego ka anyị jiri wee nwezi ewuo ya na ego dị n'ihe a anyị na-ebukwa ọnụ oge ahụ maka na a nwere onye mgbatara ya mgbe ahụ sị m hapụ ya na m ga-azọta ala tupu m azọta ute o were onye ọcha mara m atụ sị na onye ọcha bịa n'ụwa ya na o ji ebu ụzọ mara otu ihe o ya eme ka a mara ya amara mụ memegodi ihe ahụ m na-eme na ego ji abịa ọ na-abịa na nwayọ nwayọ kama amaha nke m ji ekwu kịta ọ bụrụ na m agwa ọha na eze ọ bụrụ bụ na onye maka na onye ọbụla na-aba mba na-eti aka n'obi na-agwa ndị mmụọ ebe ndụ ya dị amaha nke m ji ekwu kịta echi abịa nwụrụ m ka oke asị atọrọ na m so na ego adịna gama na ihe mma bụ na taa ka nya ahụ mma kamera anyị na-eyuzu mgbe ahụ bụ M7 M7 and M3 ọzi n'ikpeazụ ka eji wepụtara anyị M3000 I mean M8000 then after M8000 aha ebupụtaziere anyị nke a na-akpọ Umatic JNTA bụ ebe ị nwere ike ịfụ teepu ya ị nwere ike ịfụkwa kamera ya ebe egwu dọbara na MTA kịta ọ Umatic ka anyị yuzuru mgbe ahụ emechaa
ụmụ digital kamera wee na-apụta waya waya. Onye na-elejere anya mgbe ahụ buru m ụzọ nọma na TV bụ mmadụ dịka Zebudaya Chika Ọkpara. Onye m fụrụ wọnsụ mana ọ na kaseti ka m fụrụ ya bụ Pete Edochie Things Fall Apart. Ka m lejebere anya na-elejere anya si ya na mma ebu dịka ndị a maka ana m elejere ndị ahụ anya asị ndị bugoro ebu. Ọsọ mmadụ na-abụ a bụ onye nji asị tọrọ m ya na Mike ori ihe dị mma bụrụ m ụzọ mere. O nwere onye ọcha mma nwee dị onye ọcha mma nwe ha onye ọcha mma sọsọ onye ọcha na-afụ na TV mgbe ahụ bụ sọsọ Michael Jackson na-agba egwu. Osikwa ha anyị n'aka ọ bụ ma mụnwa adị m njikere ịsụgide Igbo ruo mbọsị ya akpakpọ m aja mana ọ na-abụ ndị be anyị na-emezi onye sụkarị Igbo asị na ọgụ ha akwụkwọ ncha na ọ bụ iti mpataka. Ndị be anyị bụ ndị na-amaka eti fim nọkọtara sị n'Igbo fim ada agazi ahịa na ọ bụ English film. Mgbe na nna asụ English na o nwere level of English m ga-asụ ha ya ma asụ nke fere mana Igbo ahụ bụ na inyekwana m Igbo ahụ anyị ma eme ofuma na Igbo ahụ. Abịagodo na TV ugbu a ime ihe program Igbo a na-eleghị ka a na-achụ ka onye nkịta bụ nso na nta a na-achụzi kai otu a ndị ugwu si achị nama emeziri Igbo ada eruzi naira mana iwere nke ndị ofe mmanụ bịa anaraghị ozugbo enye iwere nke ndị ugwu bịa anaraghị ozugbo enye ndị be anyị wee sị na nke anyị abụghị ihe mana thank God Chukwu emego ebere anyị na-abịa abịa waya mana anyị ọ dị nke anyị agbazitọ the production because ama m na after English med ihe na-esote na Igbo med Igbo na-agba ndị nke abụọ na mba ụwa ihe ọbụla ha na-arụ si ha na English med bụ ihe ọzọ na-aba bụ Igbo med mana anyị na-agbazi ndị nke ịtọ ka anyị na-agbazi. Ugwumba bụ Ugwumba. Aha m bụ Nkiru Sevens. Ana m ayọ ụmụafọ Igbo niile bi na Lagos ka unu soro m na-ekiri Ugwumba. Agba nke anyị batara ugbu a bụ agba nke anyị na-akpọ ka m kwuo uche m. N'ụbọchị taata ọkpụrụkpụ okwu anyị ga-eneba anya bụ nwaanyị ekwuru ekwu na nwaanyị ajọ nne. Ọ bụrụ na asị gị ka ị họrọ ofu, ọ bụrụ na eme ya n'iwu ka ọ bụ na ị ga-ahọnata ofu, kedu nke ị ga-ahọrọ? Nwaanyị na-ekwu oke ekwurekwu na nwaanyị ya na-amaghị esi nri chaa nri awụghịkwa na kama na nri bụ ndị ahụ ọ na-abụ asị ha tinye nnu n'ofe bụrụ nnu wujuo. Nwaanyị ekwurekwu na nwaanyị ajọ nne, ọ bụrụ na asị gị were ofu na ọ bụ iwu, kedu nke ị ga-ahọrọ? Ya ka anyị na-etinye ọnụ n'oge ka m kwuo uche m. Matakwanụ na anyị ka nọ n'oge Ugwumba. Dịka si ede ajụjụ gị akpọrọ akpọ ma bara abara maka na nwaanyị ajọ nne na nwaanyị ekwurekwu ka bụ ofu ife. Ajọ nne adịghị nwoke mma n'ahụ, ekwurekwu adịghịkwa nwoke mma n'ahụ, mana a sị ga-ewebe mama aga m eweleghara ibie onye ekwurekwu a ga-ama ka esi meta ya mma maka na ajọ nne jọgburu onwe ya. Onye ajọ nne nwere ike isite nwoke ọrịa n'ime ụlọ o sitere ya ịnwụ n'oge erughị, mana onye ekwurekwu a ya agwọtatụ ya maka na nwoke na-alụ onye ukwu kwara maka ya lesi edina ọ bụrụ na iwu na m ga-eweriri ofu onye asị ka m were nwaanyị ajọ ite maka na nwaanyị ajọ ite wụ na osigide ọnụ onye na-ekwe nghọta akụzigidere okwekọta ihe a na-akụziri ya onwe nchegharị mụta etu esi wee siwekwa dịka ndị ọzọ. Mana nwaanyị ekwurekwu nwee ebe nwee ike ikpugide okwute nke ga-emebi ihe ada na o tigburu gị ma ọ gị nwee tigbuo onye nwa. So na nwaanyị ajọ ite ka nwaanyị ekwurekwu mma, ọ ihe m na-ekwu. Nwaanyị oke ekwurekwu na nwaanyị ajọ ite na nke ọ dị ka nke ekwurekwu ya ka mma maka o nwere ike isi ajọ ite elichaa ya afọ akwụpụ onye ahụ ọ bụla ọnwụ. So ọ ka mmadụ o kwuru mere ekwurekwu
onye a na-eti ọkwa ịghọtago kama na-abịa na ofuma etu aka akwụkwọ nsọ si wee dị sị na kama mmadụ ga-eje ọ dị mma mmadụ ịnụta nwaanyị na-ekwu oke ekwurekwu na ọkara ya mmadụ je n'enu je biri kama ya nwaanyị ekwurekwu ga-anọ ọ ga-anụ uche nke mmụọ ọ bụ na edebe ụmụ nwaanyị na-abụ nke ekwurekwu na nke amaghị esi nri aga m ewere nke amaghị esi nri maka nke akụzieri ya esi nri ọmụtakwa echi ọ ka mma karịa nke oke ekwurekwu a nwere ike kwuo nke adị ekwekwe na nke adịkwe mebie kụọ asịrị ya emebi obodo mebie mmadụ ibe mebie nwanne na nwanne nya mere o ji dị maka kama nke na-esi nri mgbe obesịa ọ ya mụtakwa ka esi nri ị na-edi ya maka na ịnụgo ya anụ nwaanyị ajọ nne na nwaanyị oke ekwurekwu ma sị na ọ ya akakwala mma na m nwere nwaanyị oke ekwurekwu maka nwoke eji ha afọ ya egwu egwu so ọ ya kara mma na nwaanyị oke ekwurekwu nwaanyị ekwurekwu na nwaanyị ajọ ite aga m ewere nwaanyị ajọ ite ka nwaanyị ekwurekwu ka jee ekwa maka ihe ọ bụ na o rutere ebe mee ma na-ejiri mana ekwurekwu ejighị amaghị enweghị ihe eji akọmpe ekwurekwu so ajọ ite ka adụkọ ma ahụ na nwaanyị so ekene m unu Ugwumba kiliba na Ugwumba nwanne Ugwumba gara aga yo ọ dị mma onye ọbụla ekwu n'etu o si dị mma onye ọbụla ekwu n'etu o si dị n'ọnụ maka na uche bụ akpa onye ọbụla yara nke ya uche m dị iche uche nke gị dịkwa n'iche ihe Chineke si ji mee ihe mechaa ya bụ na ọ dịghị onye ma uche mmadụ kpatara ndị be anyị ji na-aba n'afa sị ama uche etu ihu gị si dị iche n'ihu nke m ka echiche m si dị iche n'echiche nke gị ya mere ndị ekwuo na etu ọ dị ha ikekwe ọ bụrụ na anyị na gị zute ị ga-agwakwa anyị etu ọ dị gị na ya bụ okwu anyị tinyere ọnụ n'ụbọchị tata Ugwumba bụ Ugwumba ndị obodo anyị obi dị m ụtọ na ihe dị otu a na-akpọ Ugwumba apụtala ihe a ga-eji amata na ndị Igbo kwuru chem ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba ebe a ka anyị ga na-ese wetara unu ihe unu ga na-anụ ihe unu ga na-eji emere ihe dị mma ihe unu ga-eji emezi obodo Igbo kwenu kwezuonu ọ dịgo mma Ugwumba ihe ọ bụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo ọ dị mma anyị mara anyị na Chief Steven anọrọ ya n'ọfụma biko anyị enwe na-asị n'ihe mgbe na-adịghị anya anyị ga-abịa ịtụpụ ya bụ nsị anyị nyere ọnụ anyị ga-abịa ịtụpụ ya bụ okwu ọnụ anyị ga-abịa ka anyị hazie ya mee ka o zuo oke ya mere ya onye ewutana gị na oge mere anyị wee na-akpọpụ Chief Steven n'ụbọchị tata UGWUEZUOKE ga na-achitekwa ọzọ ya mere ọ bụrụ ha na ị na-ene n'Ugwumba nkwa anyị na-ekwe gị bụ na anyị ga na-ewepụtara ụnụ ụmụafọ Igbo kara aka dịka etu Ugwumba si kaa aka ụmụafọ Igbo ndị metara mma ụmụafọ Igbo ndị gbatara bọọlụ racha oroma ndị na-eme ejije ndị na-eme ihe dị iche iche ndị na-eti egwu ndị na-eme mmadụ obi ụtọ n'ụdị dị agha ndị ahụ anyị maara na ọ ga-adịghị mma ma ọ bụrụ na ịfụ ha n'ihe onyonyo ọnya ka anyị kwere nkwa na anyị ga na-ewepụtara gị ebe na ebe ọ bụla ha nọ na Igbo ndị ewono anyị chọrọ ịpịachi ọnọdụ a maka na oge agwụ na ebe ọkụ nyụrụ ka a na-anwụsọ ọwara nwee na-asị unu biko chebiri n'aka hụrụ anyị n'izu ụka na-abịa abịa nwere ekene ndị niile na-enyere anyị aka n'ụdị ọbụla ndị niile na-akwagide anyị n'ụdị ọbụla anyị onye na-ekenekwa gị nwa bụ onye na-ewepụta oge niile na Ugwumba kpatara ndị oyoyo a ji wee hụrụ ntụtụ taa na anyị ga-aga n'ihu na-eme ya maka na asịrị ọ bụrụ na ekene onye akịdị ọgwụta ọzọ ọ bụkwanụ na ekene onye nyụrụ ahụ ka ekenekwe ndị nụrụ isi ya n'aha mbụ Mike Onovo ka m jiri na-asị unu biko ma mere onye mere ibia ka ọ dị n'izu ụka ọzọ anyị ga-abịakwa ọzọ Igbo kwenu Ugwumba ihe ọ bụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo Ugwumba